Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metara. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe ọha hụrụ tiri mkpu si na ya amaghị na ọ bụ otu a ka ọ ga-esi wee nwụ, ya bụ ọnwụ arịrị. Ọnwụ ha mere mma ya bepụ ya isi n'ala ebe ọ tọgbọ na ebe akwụla. Isi ya dachapụ tọgbọrọ n'otu akụkụ na-agbagharị okirikiri ka ebe mmiri tabidoro azụ. Ka ha hụrụ na dike adaruola anwụruola ala, ha were obojiri ha hichachaa n'ala, minyekwa ya n'ọbọ. Ha tinyere ọhahụrụ aka n'ukwu, wepụtacha ego niile o letara ụbọchị ahụ kee. Ha bukọtachara isi ọtaba niile ahụ o refere ụbọchị ahụ kekwuo, were abọ ya tụfuo n'ime ọhịa. Mana tupu ha alawa, ha buru ozu ọhahụrụ na isi ya gaa tinye na mmiri na-ekwo ekwo dị na agbata ndị ala ukwu na ụmụnka. Ọ bụ mmiri ahụ ka eji mara oke ala ndị ala ukwu na ụmụnka. Ha rụchara ala ahụ lawa be ha n'otu n'otu. Igbo kwuru okwu sị na ụkwụ ọbụla na-aga warawara, anya na-aga warawara n'ahụ ya. Nwaọhịa Okechi na ọnwụ ha amaghị na mgbe ahụ ọhahụrụ na-eti mkpu akwa na o nwere otu nwoke onye ala ukwu a na-akpọ Nzeka nụrụ ya, were nwayọọ gaa n'otu akụkụ ọhịa zoo, were na-ele ha ebe ha ji ọhahụrụ atụrụ onye obojiri ya kacha atụ nkọ, ebe ha na-eme onye gburu ọpụta ibe ya egbuo. Chiji bidoro Nzeka ebe ọ gara ọrụ n'ugbo ya. Ka o ji anyasị ahụ alọta ka ọ nụrụ olu mkpu akwa dimkpa na-eti. O were nwayọọ kee nkwụcha n'ime ịkpa ebe ahụ ka o were mara ihe kpatara ede jiri bee nwee n'ọkwa. Ọ bụ ebe ahụ o zoro ka o ji wee fụ dimkpa atọ ebe ha ji mma egbuka ọha hụrụ ka mbaraka osisi. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metara. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.